It's a cars on the beats loading. Kedihem genye giye oka ume Omama mazura rume Kedihem gemele chineke Uduguna Nisime Obuye kako Mmesoma chineke Abuhama kaijira Eroge chineke mo Abotito kaijira Eroge Wana yeze Yeah, today is my baby girl child dedication. I'm celebrating her child dedication today, thanking God to give me the beautiful baby girl. Someone like this, some people may go to labor, they may not get it. Of course. But by the grace of Almighty, I achieved getting a baby girl. It's my joy. That is why I'm said I will celebrate it and let people come and join me and celebrate and enjoy and thank God for the beautiful baby He gave to me. One billion naira. 1 billion naira. Ekechukwu adiagwu Okechukwu mwego 1 billion naira 1 B If I did wrong me ke bonade achoba fu no di wrong me ko na badigi Onwu onye nwelego akwa nebelu onye nwelego na dị iche akwa nebelu nwe ogbenye na dịkwa iche maka ife ga-eji onye nwelego na ọdị adị mana a ga-eje mbibi ma ọ bụ lani wekwa nwa ogbenye onye na-enwere ego na fuju anya o nwere aka ịkọ nchọli ike ọlụ unu o nwere ife melede ji be nwe o nwere ife ndị yọba chukwu 1 billion o nwere ife ndị yọba chukwu 1 bi ọ bụ nke ọlụ unu ọ bụ nkọlụ na akịkọ ọ bụ nkọlụ na ife melu ndị iwe yọba chukwu 1 billion naira unasi mụkọ ọ bụ nkọlụ na akịkọ o nwere ofu mbọsị ntetelu dana ndeli iwe ego wee webe mụ mgbe nọdụ anyị wee bido chebe ụwa mụ wee cheketa ụwa mụ sepụlụ anyị wee bebebele wee yọba chukwu kele ụwa Obi na weja no na bo. Yes. Mayor president. Obi na weja. Mayor. Lucky.
Yeah,